Bobby bụ ekene m unu Igbo ndị ọma ji eme ọnụ anyị sịkwa ka ekene unu n'ụbọchị nke taata na anyị burukwa nabata ọzọ na ozi kalị maka na a sị na ihe dịbe oke dịbe ogene. Unu na-afụ vidiyo dị n'akụkụ ebe o vidiyo nwoke ahụ Jpac dragịrị mgbe ahụ na o melere ihe dị na bọtụl kinekọ the man mechaa wee setiza Jpac ọ kịta ọ gbafuo na Jpac afọ. O nwere vidiyo send wee na-akọwa na Jpac abụghị ezigbo mmadụ, so o nwere ihe nchekwa unye na unu nechaa vidiyo anụnwa were n'ili unu gụọ ezu n'ọnụ ka unu fụ ka esi wee dọọ Jpac vam o fil na ọsọsọ ya na-adọ mmadụ vam na-enekene vidiyo ka nwoke a si wee seti ya Jpac ọ bụ Jpac wee ma na trapịa kịta ihe a na-adọ Jpac bụ ndọlikọ dọdọlidọ na-enekene vidiyo ka unu fụ. Igbo bụ Igbo ada emelọ nkịtị ya mee agwa Jpac ya na ezi ikuku abe 4 days ago nwere ebere mbere n'ọfịs mbunye ọfọ ahụ efu mbunyere elu bụ ọfọ nna m nwa arụsị nwa ọfọ a bụ mụ bụ di arụsị nwa ọfọ ahụ, so na ọfọ ahụ ifuru mbunyere elu sef ka tọgburu nna m tọọ mụnwa wee were ya ṅụọ igbe ekpere and ibe a ji maka ya ṅụọ igbe ekpere o bidogo. Unu nepụ anya agwa mụ na Jpac ịfụrụ na eze ikuku zọ ndị ori ga-abụ n'ọnụ ịntanetị na-anasụsụ ndị mmadụ ego fa ife aja anasụ ndị mmadụ ego bụ ha bịa nye ya anya asụ celebrity egwu echu ofe adị ga-echọ mbụ gị ka i wee weta ego ọ na iwetara ego a ga-ebu ụzọ n'ahịa gị a na-ahịa gị iwetara ebogo ofe adị ga-echọ ọfịawa ndị na-amarị ya na ka ewere ya na-agbarụ followers na-ewere na-agbarụ viewers ndị nke peji ya dị monetize ya na-agbara ego Facebook a na-akwụkwọ ụgwọ. Conversation niile eme bụ between I and my in-law. I'm aseti the thing ka ngwu na ndị efugo ndị ori ka ahụ watch a full-fledged human being ṅụ mmiri ara at his own age for such a thing ọ na-atị ụtọ. Look at the statement he dropped that he is so interesting. Wow, you can go and say that a vital information I want to pass to him. There is a child between JC and Isiagu that is being that leaked. I want to send you the information. I'll talk you what very interesting. No different. The end when you have no voice here, no if watch a lot, or man all set up. O mesie ebunye okoko na onwere ebe ọ pass nọ na Ethiopia na agwa ndị mmadụ nọ no Brazil nọ Bolivia nọ Cambodia. O ma na njidat ya. O nwere anywhere in the country a na-anụ afịa in the world mee nwe ndị nna arụ ọrụ mee nọ dị ya mmekọ agwa m ife na-eme. Achọrọ m ije kọwa ihe gbasara ya otu esi wee kpọrọ ya otu wee sie ọkpọ Nnewi ebe ọ na-anya ọkada elaa na be nna ya were ego nye ya na-akpọcha asị ọgbọgote ya na Ethiopia ada ekwuzi okwu ndị olili ego fa aka ọkara ya. Achọrọ m ije kọwa aka ihe gbasara ya ọrụ na ọ na-anọ etu nke ọ na-egbo na-eme ọ ife gbasara ya. Achọrọ m ịgaba in details ya ma eji ndata ya n'aka eburu de fọmatị bụ ihe nyanwa buru bịa na ịntanetị na-epost na-amacha na ọ na-enye ya mụ na-atọ m ọ ma nọ ya mụ dọkịta jesi ya rụrụ arụ setie ya na-echi eche na-eche ha nwee eche ka ha banye na the trap ka ngwa mgbe ụwa otu ha si ekonukọ a na-anyafụ ife imere ha mara ibe ahụ ekwe jee chụọ ofu dibịa kwụọ ya ụgwọ si ya mee ibe ahụ eburu ya pụta n'ịntanetị ha na-edebezi ya na onye abịa wee pụtara ịntanetị na ordinary person na ọ bụrụ dibịa na ebe ime bụ fake that they are exposing you. Ya mana ọ dibịa ka a jeje kwụ ụgwọ dibịa mara anya ọgwụ a dibịa ahụ agwọzi ya were ya nye ekụzikwuo ha otu esi eme ya na ọdụ na onye chọrọ ịkụzi ọkụzi ya eburu ya pụta ngwe ya na ọzi na-eti mgbe ọkwa eziokwu na-eti na ndị ahụ scammers ndị abụ ebe a ndị mmadụ ewerekwa dị ete na-agbara ego n'azụ na-abịa Thanksgiving mana nwe ya mmeji maka ihe mmadụ amara bụ ihe mmadụ amara. N'anya na vidiyo akịta anụ a na-epost kịta online na-agụ na-afụ the conversations na-enwe with my in-law anya na-akpa nye voice ya nwere nye m voice nye voice ya enye m voice mesie mitie je na ife na Jpac tụọrọ ya na WhatsApp deri ife ya masị na odi ife ọ like na-asị my in-law ọ na-edere my in-law ihe ya na onye mụa ọ na-edeziri m ihe na ụdị na mụa bụ friend side chick ji esi ya that na anyị agbala ezigbo ego n'aka GSM 5 million na ya nwa ya ewe 4 million
onyezie ya 1 million ọma ibe a na-aka ọmara n'ọrụ eset na-echi eche kwa ndị mmadụ mmalụ na ndị efọsọsọ ndị ori ka ha nọ na o nwere ihe ha pastọ nọọsụ onye ya enyefe ego ka ha chọrọ achọghị m ịma mụ na mmadụ adara aga ife ọbụla agwa ndị a dị do small to me na mche handụl ha know what to do ịghọta otu m si wee chiteki Jpac ọ na ihe nchi ime ee ọ ka ama rizin eji akpọ m arụsị ego mana ama na obido na enyi m nwoke bụ nwanne m nwoke akwa ya ayọ m so nnesie ya mgbe ya nkịtị nepụrụ anya so gaanụ tru eve the conversations ya eme na WhatsApp bụ na afụ otu nsi sendịrị ya Jpac bụ na afụ voice Jpac ife onye maka ezi ikuku nọ na-agbanye voice otu ihe nke a ọ na-ekwu na-akọ ibe sọ na-amụ ya m onye ebunyere ọrụ oburu ọrụ bunye nyanwa a na-ekozi na-abala ọma na onye nwe ọrụ setịrị ọrụ bunye onye ndị na-amara ife anyị ma Jpac dị too smart ị na-anya na conversation na mmadụ ife ebe o dere ebe a sị na ọ chọrọ ka o gosi iru ya ka ndị mmadụ ghara ịsọspekt ya na ọ ya enye ya sọmbọdị na ọ mere ji enye ya ezi ikuku bidozie from there ya nwesi ebe a bụrụzie anaghị ezatịrị ibe mee na mgbede akata achatịkwara m ya na asị na ọ nọ live video n'anya fụ na eziokwu na ọ nọ live video ha na-ekwu ihe gbasara slavery ma ọsị ya ma ọsị ya jọs tụrụ nene nnukwu mfụ ka ihe si eme ka mfụ na Igbo ajọka Igbo achọrọ ezigbo ihe Igbo chọrọ ezigbo njọ anyị achọrọ ezigbo ibe wọchị ibe mmadụ so ọ bụrụ na ụdị ede otu a mee n'eziokwu ọ bụrụ otu a ka anyị esi na-akọ dị ya akọ ọ dịkwa egwu Igbo bụ Igbo ndị be anyị ekene mụ na-arụsị ego dọkịta ji esi ya nwa mmadụ nwanne mmụọ pide play jechu agwa m Jpac ya na ezi ikuku na ha bụ ụmụazị na ihe a na-eme aka na-amụ amụ ajọ society ya fa up with my in-law maka ndị a na-aba abụ apụta achọ ofu ife bụ ndị mmadụ ịnọzịa na-ege iche na ya na-ekwube eziokwu ya ma na ama na-agbarụ followers na-agbarụ viewers ndị peji ya dịgbo monetize a na-agbara ego ị na-ege ntị ebe a na-ekwu a na-ebugharị fake news ebe niile ị na-anya ndị fụ na edere ebe a ma in-law bụ mụ na ya na-abụ ji ya kpaa nkata set ya up ịghọta after ka set ya up forward ya na my own phone ebe ya setịrị ya nyanwa bịa na phone ede ya my sweet daddy mana na nke m ya obi ya bụ in-law obi ya ma nyanwa chenji nke ya as my sweet daddy ka ife set wee daba ebe a conversation mụ na ya na-abụ nwegasị efe a efo ka ezi ikuku Jpac buru sendales maka Jpac bụ a wise man ọ dị sharp onye smart guy onye ga anya fụ na ebe a nwee ike ikori ya ọzọ bụ onwe ya were ebunye ezi ikuku and ihe Jpac ikwu ahụ that my in-law bịa nọrọzịa n'ụdị nọ enyi nwaanyị side chick ji esi ya na-abụ mụnwa na aya anata m 5 million nyanwa wee 4 million onye nyanwa 1 million ka m na-agwa gị ọ gbagha ya sị na asị ebuputere m ya arụsị mgbe onye na-arụsị ọfụ na ọ na-eme ma chọọ use my own atụọ m ya apịa ya arụsị ya bịa na ọ bụ na ibe m kwuru ụlọ asị ya tinye arụ na arụsị ọjụ na ọ ya abịa atụọ ya na arụsị na-egena m ntị ebe a bụ meseji mụ na onwe m mụ dọkịta jesi ya na mụ na my in-law n'ihu Chukwu na ihu mmadụ mara ebe a nzụ dịrị ọkpa mere ebe a set ya up na-ede meseji si niile a na-awa ọchị na ya ifuru ya emesịa nka ya atụ dị meseji as a screenshot na my page ebe m nọ na-agwazi my in-law na mma abịa Lagos ọ na-eti wow can't wait to have you around anya na-akpakwa nsị ya how about the duplex at Lekki Osemo, maybe when you come around, we have a good time. Really. And I bagogwa, a message. What is your about was him? Say at what cost? And then awesome. There is one of 250 million, there is one of 500 million. But I prefer the one of 250 million. I love the location. And secondly, I still need the money for the boutique.
Umumugu and a channel, the Baby Vemeleme. I need the cause even in baby, you have to stick to one thing, more whatever. See, let's face the house first. Opening boutique for you is not a problem. Biana we are saying about relax first. I have too many projects at hand. Now I be about there. Why can't I have both? Am I not your baby again? Now watch what I'm saying. And say you knew too well that I'm building 2 mansions and 1 duplex at a go. Or some even at that. You are my baby, but one after the other. Yeah, young girl. I say my one and only. Yes, baby, your manager, I naga. Marriage. Yeah, I bear no night alone. Why? Or some what did I think? And see, I'm about a man who go wine and just home. Am I like even wine? You watch Yania. I watching you. Go to soon ever and go soon by your own voice. Or to money as we are. We go to soon notice we have to all your Jpac. The way Jpac you put those a tossy or talk for 2 modern model. Agwa Ndi Igbo be even a more with her. Otunde model see when I hang or then I give. So no one ever be news we and news open ever. If I can muddy be going you way bells when I hang or leggy. Na give a man or then one or not to ya. They go to a senator JC and 5 million. Now I will 4 million. Can one year 1 million or man not set up. Evolia. Yeah, conversation. One of my in-law, them born a young voice note, never more than your voice. And then my balloon voice here, Kata, couldn't get ya. If I'm Catani, the money and I will baby. Oh, well, so they can buy time just a voice, city. Not yours. Aha. The same when you first number, yeah, before the number Jpac. Be here. You don't have Facebook here for the number. Everybody's in chat. Here. Hi Jpac, good evening. Please, I have some vital information I want to tell you about Dr. JCN. Are you with me? Please check your Nigerian WhatsApp. Okay, why did me or there respond? No message. Go ya boga. How do you go na Nigerian? With Nigerian WhatsApp here, Then go to Nigerian WhatsApp here. Then Nigerian WhatsApp here, then whoever. And go to you know two the things where now Mugu Kav. The 11 by the whole voice send the earlier. Leben there. Hi. Good morning, Jpac. I have other information to tell you. I seem okay, sir. Good morning. And see is about Dr. JCN, a leak shot between him and his child chick. He bought a duplex for her at Lake Attire. Wow, very interesting. Can you now watch him? I'm by your own voice here. Voice here be here. I'm by your own Jpac. Now, the news are not like Igbo. Now, we need evidence of everything. Now, because. War on the thing. Come first, I see that. Hey. Warum. Come say apa. Well, I hear him bamado. Onye nguru mbiri ala ofuma. Na agba m si Ndi Igbo na-eme onwefa. So na ọ bụrụ na ebe a na ọ bụrụ na ọ set up na ọmụ a na ebe a mee n'eziokwu. Na ọ bụrụ na ọ set up na ebe a mee n'eziokwu ka e wee fụ ndị mmadụ. Ọ na-atị ụtọ, odere ya na-atị ụtọ, ọ mara na ọ set up. Ihe ji agwụ na ibe ndị a na-eme na online dị too much. Ihe a na-eme na social media dị too much. Achọghị m ịkọ ọrụ na otu asị weje mitie nwa dibịa jee rụọ ọfa ife bọtụlụ ahụ bịa display ya online ụkwụ ama ụgwọ kụzie dibịa kụzikwa ya dịbọ otu esi arị achọghị m ijebe that side nọ nke a goro ka m na-egosi na the first voice m gbanyere na na-egi ya I will say go nke izizi. It's not una be like it. Why you consider it done. Don't worry.
tomorrow morning before 11 o'clock a.m. You went there a lot. And the young guy was also. I can't remember. Now, when you get into the second voice note. Concerning Cape Boutique, trees in Cape Boutique, I stand there June or July. Managua and say, there's a lot of projects and I can. So now I can try and finish it here. So I may go to Kuna, okay. May go there. Then by June or July, I try to place in my Peru boutique. If you want something in there, make it very strong. It's like, oh, I can't breathe. I can't believe this. Baby, don't worry. You know, we are my in-law. My in-law can't have a way back at all. We say back at all. You put your phone there. Look how I live. I'm kind of about to see a good Dr. Jesse and 1 month, 1 day more. I will see a good one or one draw me. I'm already made. You know that. I won't walk away. When you want to go, you won't. So relax. Kaka will be the Genesis. I'm so excited this night. Like, I can't just believe this. I can't wait to celebrate my friends. They are coming around me this weekend. We are going to have fun. I wish you can come over. It will be mad fun. But I don't want to see you, so maybe I will just do it with them, celebrate with them whenever they come around. I can't just wait. I'm so excited. Thank you so much. I love you. I love you too, baby. I heard what you said. It's not necessary for me coming over there. Because I don't want to be exposed, you understand? The young boy, yeah? You know I'm a married man. I have a wife, I have a children. So this secret is just between me and you. So let's keep it secret. Whatever you want to do, I will support you. Huh? I will say, I'm not the fear. When I go the voice, never told the whole chat. Otu amona my in-laws were me, so na send this area. The mugu, if you look one na always said to you, on a chair 500, on a chair 5 million, and you were 4 million. Oh, when over 4 million, yes, my the girl 1 million, or my in-law, can you say to you, the mugu dana, or bruiser the format, bujazi kuku. Only I watch if what the ever, I may go soon if what the ever. Then you order the back, I won't know. There's ever Mbiazi, the bang. And this area, please don't expose my number, I beg you. Or say I can't. I will hide your ID. Then the one and see okay, thanks. Or tell more evidence. Do you have the house? And say I know. Or say okay, everything I gave you here is 100%. Or say, so how do you know all this? Are you related to his side chick? And say from my girlfriend phone, you know, yeah. Or say my side chick and say yes. Or be able then, do you want to make money from this? And say, no, they go buy forwarded from her phone. Lobby was saying, I can drag him and he will pay. Watch any if Jpac in the labor. I can drag him and he will pay. I drag more out Dr. JCN. Can we 5 million, now we 4 million. Onye nke nani akwa mana omu na eme ihe niile a. How will I make money? Tell me. Obom na call ahụ possible my in-law. My in-law be better. My in-law aketa no kwa ebe a. Obi agba okwu emesi ode you are not picking. I need JCM number. If he will pay. Ntori number m.
The even Toria number meba and Toria number meba. So I was waiting for him to call. Okay, we African Ndi Igbo is ready. So I want to hear Bezuoku. Onye ngolo mmiri ala ma ife na age ahụ nọ. Ọ ka asị na ọta sị ka ọ contact golo onye a ka ọ jụọ why kedu ihe men. Ọ contact ọkwa mo after ka mụ aja aka nye phone number. Nne dekwala Jpac, I'm afraid if you post those messages and voice notes I sent to you, he will know it's legit. Snapping the house will be a direct evidence that I am the one. If you went on a area, it's only me that come inside that house. Jesse and his two occultic or say relax. Ha! The mother. Watch is here. I don't understand you again. What we planned is not what you are doing. How come you gave Ezikuku update about JCN? This is not what we discussed. Watch is here. He is the one I will use to drag him, so people won't suspect me. I will still use the video and drag him. Relax. Ah, the mother. Mbiaba chat again. Nambude aketo on a live video. Well, you be I'm on live. Let's chat. Efuria. Nderi a message message and your response be your reply over here. You were for condemn mothers wordy. Oburu the format bunye Ezikuku. Ofekana amaliva anako no Ethiopia. Isiagu ndị mmadụ jide ma ndị mmadụ ọgwụ a na-atụgharị ya na Ethiopia. Ọ na-agba achọrọ m ije kọba akụkọ ife ọnụ ka ọ na-agwa ndị mmadụ ọ nọ Brazil, ọ nọ Cambodia, ọ nọ ebe nwa. Eji ndata ya because enwere m men, enwere people nọ mma nọ na ndị nna alụsịrị ọrụ nọ n'ebe. So na-ege ya akwa ma in law bụ ihe a na-ekwu ya. Efuru ya. Na-awọchị aka wepụta ihe ebe m na ya na-agba ọnụ wee mee ihe a. Gosi ebe iji yeah. Without even asking me like 3 weeks wait for a while. Even with all the things I've achieved, I can't just believe this. Oh my God, I can't believe it. I'm not the same voice now. It's true me that did everything. This is my phone, this is number, but I want more private number. So this is him. This is our chat from the beginning. For chat from the beginning. This was just a day chat, like within 1 hour. Within 1 hour, now watching like so it's so fake. It's fucking fake. Fake. Everything is fake about it. Look at the time limit. This should be 11:11, and we stopped the chat by 11:49. They're very stupid. They don't have sense. So like if we are not umugu can da, but I go and say him well sense. Yeah, na amaliva na me feel one na abu guy. Yeah. Amaliva na me. No more nze moze jikwa m n'aka unu na China video biko na aka gbasa video na ozikali mmeti video ọzọ ka unu fu ebe okwu a na wee bido maka ndị na-asị na ha amaghị ebe anya okwu so ebido unu ya afụ video nwoke Ezikuku o so no Ezikuku ko ikuku gịnị nwa na one man me o wee na-akọwa ka nwoke dibịa si wee na onwechi ha akọcha na the video mana mmeti ebe the genesis of this crisis ebe o si wee bido mana mbulugoro n'ụzọ na nke akụ n'ofu